ma ọ na-abụ onye egwu ya nyụrụ ọkụ chọba onye ọya agha eze. Ọ bụrụ na afịaghọ gị ibicha aka n'ife ọjọọ afịaghọ gị esi nọ ndị ụka enwe ndị pastọ gwughị wayo. Ndị ori dị na politiks, ndị ezigbo mmadụ dị na ya. Ndị ori dị n'ụka, ezigbo mmadụ dị na ya. Ndị ori dị na dibịa, ezigbo mmadụ dị na ya. Ka efe o ji bụrụ na ọsọ ụka ka a na-ekwu mbụ gịnị na ụka eme na arụ na ahịa ekpochapụ. Ife o ji dị ka ndị ori ọka na ụka bụ na ebe ndị gbaa agbabazi na ebe enyemaka dị. Ọ bụrụ ebe enyemaka dị onye ọ na-edeche ife ọ ya arụ. Ma pastọ dị ya nụ ma fada dị ya nụ. Oge ndị ọrụ oziọma na-aba anya alụ ọrụ oziọma echekwudo onyinye ndị mmadụ aga na maka agụụ dị ọrụ na-eri eri ka nke na-alụ alụ. Onye ọ na-aba n'ubi ga-etinye aka n'ọrụ. Mụnwa na-akọ ọrụ ubi, ana m akọ ọrụ ubi, enwere m ife m na-alụ kemgbe m ji wee mara ife. Ana m azụ ahịa, ana m eme biznes. Enwere m so many companies mụ na ha na-emekọ ife. Anyị na-elegasị ana ife njem ife niile ahụ bụ ka m ghara asị na Chineke sịrị mgbe Chineke asịrọ. Maka ebe a ka amụmụ gara wee bido. Ọtụtụ ezinụlọ ata n'afụ n'aha Jizọs, akwụkwọ nsọ kwuru ya ekwu. Ọtụtụ ezinụlọ ata n'afụ maka agwọrọ m ọgwụ. A ka na-ekwu nke eji aha Jizọs mee. Ọ bụrụ Jizọs abụrụ an economist. Jizọs abụrụ ya ma ekọnọmi Naijiria ji wee dị ona. Jizọs abụrụ a politician ka ebe ị na-akpọrọ ya kpọnye onye ji afa ya. Onye si kịta na afa m bụ afa m efuna, o wee werụzie afa m efuna impersonator wee jezuo ori. Ihe eje bụkọwa ndị niile na-aza afa m efuna onye ahụ jee yiri awụrụ onye ọzọ wee mee ife ọjọọ ka ị ya achọba. Ọ ka esi eme ya. Ajọ mmadụ dị n'ife ọbụla. Every noble profession nwere ajọ mmadụ. Ebe ọ na ife ọma dị ife ọjọọ dị ya. Mana ezi afa ka ego ife anyị ji agba mbọ na-akwalite na si wepụ ata n'ọka, si eje na-eji iwepụ ata ewepụ ma ọka. Ife anyị eji wee wepụ ata n'ọka bụ ka ọka mee ọfụma. Maka ịbịa napụ ata n'ọka, ife oyibo na-akpọ na agrikọlchọ ma nutrishọn, ịfụ na ọ ya emebinata nutrenti ọka ya eji wee buo ata ewekọrọ ya. Gị nwa ubi ama afụkwa ebe isi wee ba. Otu a ka ife ọjọọ na-adị. Ife ọjọọ na-efe efe, ife ọjọọ na-emebi obodo na-ekaba anyị dị. Ka anyị mee n'ala Igbo ka ọ bụrụkwa ife ọ bụ. Donald Trump na-eme kampen wee sị let's make America great again. Anyị emegbu anyị Igbo dị great again. Kee maka mbọsị oge Izuchukwu transport ekene dịrị Chukwu ha ndị anọcha. Ọtụtụ ndị ọgaranya n'oge ahụ enwere onye na-egbu ha maka ọgaranya akụ ya ofu onye adịghị ericha ka ọ kpata. Mana kịta ụmụazị na-egbusi ndị ọgaranya. Biko unu gbucha ndị ọgaranya ọfọzi eso ndị ogbu mmadụ kedu onye unu ya egbu? Unu eriwa n'onwe unu. Unu jụkwa onwe na ajụjụ a. Egbuo na fireman nke nwe fireman generator ma fireman so many things ọ na-alụ otu anyị si wee nụ ndị gburisiri ya wee na Ghana must go na ọtụtụ ndị ọzọ anyị ma egbugasị ya. Na kedu onye nke transport God is good ga ogene nke asọ ọ ga nwoke otu a ndị ọgaranya niile egburu